Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu, ndewonu. Dịka unu maara onye unu anụ olu ya ugbu a, Maazị Ernest Oyi Ụzọ. Ọ maka nkụzi anyị ka m chọrọ ka anyị leba anya n'ụbọchị tata. Ihe anyị chọrọ ka anyị leba anya ugbu a bụ ụlọ na nkebi ya. Ụlọ na nkebi ya ka bekee na-akpọ house and its apartments. Ụlọ na nkebi ya, abịa na nke mbụ, anyị nwere otobo ka bekee na-akpọ palọ. Abịa wee ezi ka bekee na-akpọ compound. Abịa wee eche ka bekee na-akpọ ka bekee na-akpọ gịnị? Corridor. Ewee ọnụ ụlọ nri bekee na-akpọ ya store food. Ewee ọnụ ụlọ ngwongwo bekee na-akpọ ya parking store, ebe a na-ekpose ngwongwo ọbụla dị iche iche ma ite esichegoro na-enweghịzi ihe ejizie, obu oge ncha ka eji esi ihe. Anyị bịa wee usekwu ka bekee na-akpọ kitchen. Dịka achọrọ m ka ị kụziere ụmụaka gị, weta mkpịsị edemede ka ị na-edepụta ihe ndị a m na-akọwara ha ugbu a. Anyị na-agụpụta n'ibe ụka. Usekwu bụ gịnị? Kitchen. Anyị bịa wee ọnụ ụlọ ahịa. Ọnụ ụlọ ahịa bụ shop. Abịa wee ọnụ ụlọ akwa. Cheta na ihe a na-akpa akwa bụ bed. Ọnụ ụlọ ebe ahụ ọ dị bụ gịnị? Room ka bekee na-akpọ ya. Ọnụ ụlọ akwa ka bekee na-akpọ gịnị? Bedroom. Abịa wee ọnụ ụlọ mmụta. Ọnụ ụlọ mmụta ka bekee na-akpọ classroom. Abịa wee mgbagolu ụlọ ka bekee na-akpọ gịnị? House step. Abịa wee mkponsi. Onye asị gị na ya nọ na mkponsi, mana ọ na-ekwu na ya nọ na gịnị? Na toilet. Bekee na-akpọ ya toilet. Ọnụ ụlọ ịsa ahụ ka bekee na-akpọ bedroom. Abịa wee ọnụ ụlọ erum. Mmadụ nwere ike ịrụcha ụlọ ugbu a, asịghị biko Chijioke, ọnụ ụlọ ole ka ọ rụrụ? Isi na ọ rụrụ ọnụ ụlọ 6 na otu otobo, ya 6 rooms and parlor. Nọ ya ka Chijioke rụrụ. Iweziri ike jụọ o tinyekwara ọnụ ụlọ ebe a na-asa ahụ, isi na ọ dị abụọ ma ọkwa na ọ dị otu. Imegine abịa wee ntupu anụmanụ na-enye ọtụtụ ụmụaka nsogbu ịmata ihe a na-akpọ windo. Bekee na-akpọ ya windo, na bekee a na-akpọ ya windo, mana ihe a na-akpọ ya n'Igbo bụ gịnị? Ntupu. Abịa wee ngalaba. Ngalaba ka anyị na-akpọ gịnị? Ka bekee na-akpọ gịnị? Pillar. Ngalaba. Ngalaba. Abịa wee ngabaru ka a na-akpọ gịnị? Passage. Ị na-anya n'elekere anyị ugbu a, ị na-ahụ na o jirila nkeji 5 wee gafee elekere 11 nke ụtụtụ. Biko nwantịntị oge anyị ga-amalitekwa na-aga n'iru. Achọrọ m ka uche unu dị n'ihe anyị na-eme, maka na ọ dị mkpa nke ukwuu. Oge na-adịghị anya ụmụaka anyị abala bido sụwa asụsụ anyị. Udo dịrị unu.